okwu ntị ikwu na why o ji bụrụ chọọchị ụka bụ problem Mathias Ezeaku. Why o ji bụrụ na ụka bụ problem Mathias Ezeaku nwere na ndụ ọnụ. Yes, na this man na-akpọ this man ka na-akpọ Mathias Ezeaku. This man na-afụ na ọ ka na-akpọ Mathias Ezeaku na-ajụ why o ji bụrụ na chọọchị ụka bụ the problem o nwere. Because I'm using this man jikwa fight me no na fight no every day ụka. Ụka bụ the problem Mathias Ezeaku nwere. Ụka bụ na ga-arụ secondary debt je eme everything no blame ụka. Ụzọ adịrọ mma blame ụka. Ife gọọmenti kwesịrị ime blame ụka. The same trend taa o ji ha fight all this na ka o kwesịrị na-agba mbọ ka Maazị Nnamdi Kanu ka federal government bail well. Ọ bụrụ o were this trend niile o ji fight church ndị ụka tii na ebe Maazị Nnamdi Kanu nọ. Maazị Nnamdi Kanu ekwesịghị isi ebe ọ na-wepụta. O were the same strength o ji azụ drag those papers tii ebe akwa ọkọtụrụ akị nọ ekeiti nọ onye eze Jizọs nọ fakara gị sebe mpụta. Every day by day Mathias Ezeaku eburu church n'isi. Ọ dị nọkọ church but the problem of this country nọ n'ime. Yes, every day by day Mathias Ezeaku eburu church n'isi. Ọ dị nọkọ church but the problem enwe na this country. Ọ bụ na Mathias Ezeaku were strength were spoil niile na wupụta time niile na wupụta ti ebe federal gọọmenti nọ aka gị bel Maazị Nnamdi Kanu. Yes, every day by day ọkpụrụ chọọchị n'ọnụ. Ọ bụ na ọkpụrụ Ebuka Obi n'ọnụ, ọkpụrụ Fana Baka n'ọnụ, ọkpụrụ kafa gburu ya pasọ ndị Deeper Life n'ọnụ. Soso ndị Igbo bịa na fight ndị Igbo ibe. Soso ndị Igbo bịa na fight ndị Igbo na try to pull down their brother. Yes, soso ndị Igbo na fight his brother na try ka fa pull their brother down. Mathias Ezeaku were this type of strength o nwere, this power o nwere na tie ebe Maazị Nnamdi Kanu nọ. Ọ ga-esi ebe ahụ wepụta. Abụrụ every day by day Mathias Ezeaku efe mmadụ ọgbụrụ chọọchị n'ọnụ ihe ọbụla na-ekwu chọọchị. Ọ dị n'ọkọ chọọchị bụ the problem of this country nọ n'ime. Yes, ọ dị n'ọkọ chọọchị bụ the problem of this country. I don't know the reason. This man about Mathias Ezeaku nọkọta no every day by day chọọchị. Ị ga-wepụta time ga Nnewi wepụta time nọrọ na-eche ka pọch Igbo bịa ka o gosi gị na Chineke nwere ike. Every day by day bụrụ chọọchị n'ọnụ. Ọ dị n'ọkọ chọọchị the problem of this country. Why not you with that strength ị nwere, that strength that power niile ị nwere wepụta time niile ị nwere wee fight ye ka ebe elo Maazị Nnamdi Kanu. Etizie na akwa ọkọtụrụ aka ekeghị itutu onye eze Jizọs na-eji since. Yes, on ndị abụrụ ndị omenala ibe gị gọvanọ Chachukwu Masudi jifa since ị kwesịrị ịga gọvanọ Chachukwu Masudi say that na ihe fa na-eme bụ omenala that na enwe freedom of worship. Ya put that one every day by day church gafere like this but no every day by day church about the problem of this country. Bear it in your mind. Church is not the problem of this country anọ n'ime. Yeah, church abụrụ nsogbu enwere. Abụrụ every day by day kpọrọ church no every day by day kpọchọ no. Ọ dị n'ọkọ church bụ nsogbu enwere na in this country anọ. Ka okwu abụrụ ife mụta dị. Thanks for watching.